Ọranaeze ndị Igbo Enugu Agidi ekene m unu, Igbo bụ Igbo ekene m unu. Tata bụ eke n'ọnwa Mbamontu akpọrọ Disemba 13th of December. Ụbọchị tata bụ eke. A na-akpọ ji na eke na omenala Igbo ele Enugu Agidi si debie mgbe gbulugbo eze eke na-akpọ ji. Gị na-anya bụ na eze eke akpọgo ji. Ji ya abatabazi abịa kịta na Enugu Agidi. Emego ka esi eme. Nekwa ọzọ aza a na-ekwute ọzọ Agamadidi Aga Enugu Agidi na Umuri. Ọzọ Agamadidi Aga. Ọzọ Agamadidi Aga. Onye bụ ji akpọ na-abịa ka ụmụada na-azụ aja dunia na-eme ka esi eme. Omenala Igbo, omenala Enugu Agidi, abụ ọnwa Septemba a na-akpọ ji na-abịa.
akpọcha ji na-abịa tupu ebubetebe ji ọbụụ na-abịa. Ọnya ka anyị na-eme n'ụbọchị tata. Unu n'anya unu bụ nọ ibe Enugu Agidi ji bili. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ Enugu Agidi. Ọba batara kpọọ ji na-abịa ka esi eme ụmụada wee mebezie ntụwe nyala esi atụwe. Anyị na-ekene ọranaeze Enugu Agidi, na-ekene Igbo bụ Igbo. Ndị niile melụ na Enugu Agidi dị mma, ndị melụ na ibe niile na-aga ọfụma n'Enugu Agidi. Anyị na-ekene unu si unu dejeni. Daalụnụ maka na ọdịnala amakakwanụ, eme ibe ka esi eme ya ọ na-adị mma. Eke Enugu Agidi ka anyị nọ. Unu n'anya unu bụ na-abịa n'azụ mana ji ọbụ ha dụrọ na-abịa. Mana bido tata gaba ele akpọgo ji ọbụ na-abịa. Anyị ebubetebezi ji ọbụ ebido lebe ya elebe. Ọ na Eke Enugu Eke Agburu. Eze Eke akpọgo ji. Emego ka esi eme. Deja.